chetego kwa ka usiwe ma na Olugo TV. Ụmụakwa na afa mbụ nke Njikachi Azọ Jennifer. Anyị nọ n'obodo ebe a na-akpọ Ọzọ Obodo. Nwunye gị na nne gị na-ese okwu ka onye ị ga-akwụdolu. Ihe mere ihe awụ na o si dị nsogbu a na-enwe mana ofu ihe ka m chọrọ ịgwa ndị mmadụ. Onye nne na nwunye na-eme okwu ọ kpọrọ nwunye baa n'ime ụlọ so na asịkwa nkwuo ebe ọ nwere anyị ejego n'ụlọ ụka fada sị m na mụ na nwunye m awụgo ofu na 1+1 awụgo ọkpọ nwunye m ka m na-akwudo ọ bụla na mama nkwudoro nwunye m mana mma akwụdoro nne m mma akwụ nwunye m na wee na-agwa nne m na biko nya malụ ka eyi ezibezi ebe a maka ije kwudolu nne ogo na nwunye gị enwewe nsogbu ka ị chọrọ nnakwute n'ime ụlọ tinye m ebe a asị m jekwu nne Thank you very much for your time, okay? So he like to call that on when you have to do so I'm going to know when you get your phone. Can you get my ida put up on me? My canister can be there. I'm going to put on me and I'm on a use on my canal. My I use what my all right, thank you very much. Thanks. No,